Ụmụnne m ekene m unu, ụmụnna m ekene m unu. Ihe a bụ ọgbakọ ndị Igbo ebe fa na-ewebata ji ọfụ. Tata ka ụfọdụ ndị walụ ji ọfụ. Ọgbakọ a na-eme na Lagos steeti. Ụmụ Igbo pụtalụ wee na-awa ji ọfụ. So ọ dipendịrị ebe onye si bịa n'ala Igbo dị. Mụnwa wee bịanụ ka nnenne ọmalịcha egwu a na-agba. Ndị Igbo makwa na-agba egwu fa na-atọkwa n'ụtọ. Igbo amaka, awakwala ọjị ma kpee ekpele ka ngọzi bata, ka ịfụnanya dị, ka udo na ọṅụ dị. Ejikwa ohere a wee kwado odogwu nwoke wepụtara emume a wee tụọ ego anyị ejilụ ụzọ na be nna ya n'obodo ya.
So ndị anụnwa bịalụnụ kwadokwali ọfụma. Igbo bụ Igbo, Igbo amaka, Igbo dị mma. Awalụ ji ọfụma, anyị lie, tinye ngazi n'eze, lie nri, ṅụọ mmanya. Ana sị ka Chukwu gọzikwa ichie anụnwa, chief a na ji ọwalụ. Ọ ya adịla anyị mma o. Ise. Ozi a bụ Samantha Stella Media na-ewetala unu ya o. Ka ọ dị ka anyị afụrọ, jisinụ ike o.